Nke a bụ Okwu n'Igbo Film Production na-emepụta Igbo film nakwa ụmụ film anụmanụ. Nke a bụ mpaghara agwaetiti Brazil. N'eziokwu, ụmụ anụmanụ ilekọta ha na inye ha ọzụzụ adịghị adịcha mfe. Ihe onyonyo ndị a ị na-ekiri bụ ngosipụta otu esi hụ na ụmụ anụmanụ ndị dị ize ndụ bụ ndị ha na ụmụ anụmanụ ndị ọzọ na-ebikọ ọnụ na-enweghị nsogbu. E nyere ha ọzụzụ. Otu ụmụ anụmanụ ndị a si emeso ibe ha na-atọ ụtọ nke ọma. N'eziokwu, ụmụ anụmanụ ndị a na-akpa agwa dịkwa otu esi zụọ ha. Ị maara aha anụmanụ a? Ile ya anya n'ihu, ị ga-ama na anụmanụ a dị ize ndụ, ma n'ihi ọzụzụ na otu esi zụpụ ya n'ụzọ pụrụ iche, ya na anụmanụ ndị ọzọ dị n'udo. Lekwe, lee. N'eziokwu, inye ụmụ anụmanụ ọzụzụ anaghị adịcha mfe. Masị kwuwe, agwaetiti kacha azụ ụmụ anụmanụ bụ mba ofesi. N'Afrịka kwa, ọ dịkwa otu a n'Afrịka. Ngwalekwe ihe onyonyo nka. Ị maara agwaetiti mba bụ ihe a? Ị mara ya, biko kpọọ anyị n'ekwentị ma ọ bụ zibatara anyị ozi. Oh, it's still going. Ihe ị na-ahụ ugbu a ọ bụghị ọtụta ka ọ chọrọ ịta ya, kama ọ bụ egwu ka ha na-egwu. Ị hụrụ ya? Ngwa lee otu ọ ga-esi eburu ya ugbu a. Ngwa lee ya. Ị hụrụ ya ugbu a? Welekwe nke nnukwu a. Nke a bụ eke ụkpụtụ. Ọ ga-achụrụ ya wee banye na mmiri. Ihe ndị anyị na-ebu egwuregwu, ha adịghị emerụ ibe ha ahụ. Yes. Thank goodness. Oh man.